Igbo mụrụ nze mụọ ọzọ, anyị na-asị ka ọmaka meela anyị n'ụbọchị taa. Anyị sị ka anyị chetara onwe anyị n'elu na okwu nke eji mara ndị Igbo na udene si na ọ bụrụ na mmadụ eriri anụ ya na-eri anụ mmadụ. Ụmụ Igbo na-ekwu okwu na-asị na agbụsị enweghị egbe mana ọ na-agba nta. Igbo na-ekwukwazị na-asị na nwamkpi si na ọnwụ anaghị atụ ya egwu, kama ọ bụ ụdịkarị ọrịa ya ga-arịa wee nwụọ. Ụmụ Igbo na-ekwukwazị na-asị na ọkpụ ụzụ na-akpụ ọgwụ ka mmiri na-ama ala, maka na ọsọ dị n'ọdụ igwe nọ na mmapụ. Ụmụ Igbo na-ekwu okwu na-asị na agha akara aka anaghị eri nwa ngwụrọ, maka na nwata kpaa nkụ karịrị nke ibe ya, asị na ọ kpara ya n'ajọ ọhịa. Ụmụ Igbo, ana m asị ka ọmaka meela anyị, ka anyị cheta na ezi afa ka ego, maka na onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ewere ya kpọọ ntụ. Ụmụ Igbo, ndị ihe anyị na-eme na-amasị anyị, na-ayọ unu ka unu sonye anyị n'ịgbasa ozi a ka asụsụ Igbo wee ruo mba niile. Ka emesịa.